Hello guys, I'm Dima Arts and Crafts. We have been doing documentaries on African history and culture. So today I am here to entertain you guys in a unique and special way. Today I am with Ikorodo Umundo. As you can see, they are well set and ready to give us as they hot. They are this African social cultural music group that has defined themselves. They have caught the attention of so many people out there that are interested and waiting to see them do it again today. So I'm here to entertain you with them. So let's see what they have to give us here today. Love you guys. I still remain your girl Dima Arts and Crafts. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel as well. Let's go there. Okay, let's see what they have.
Thank you.
Thank you.
The difference is clear. Ifeanyi Onoema onye isi opi Ikorodo. Ihe m bịara bụ ntara anyị na-anụ ofu arụ unu na-anụ maka ihe unu oyi Jesu Mbalili Ikorodo Ụmụndụ anyị si ma anyị bịa lekara malekara ifodoleka na ife na-echite igba na na-ede edude Alan ma unu rutere na gedegede na enwechara Ikorodo ole n'ụmụndụ ebe ọtụ n'isi m Ikorodo Ụmụndụ na mgbe edegiji anụ bụ mgbe maọbụ na amara na anyị nọ na Nigeria na ọbụghị sọsọ n'ụmụndụ Alan mgbe ole bunu bidoro chiri ya bụ Ikorodo egwu na ana anyị mụrụ ya since year 2000 mgbe anyị mụrụ egwu na Vute and to the glory of God no can in existence jerute nwosh mgbe shigbara ya isu eme ha n'ọgbakọ nika dede mgbe gbara egwu na
I'm on primary 5. Primary 5. My mom go to college since 2008. So if I come here, you tell me if man, you could do na Abatama Christmas. Na-ejebu mba na-emegbu mkpa dị iche iche bụ. Ya bụ ihe eji mara ndị oje mkpa ba anyị bụ. O nwere mkpa na ifije ka anyị ọ bụ niile eme ụlọ. Ọ bụ na le nwaanyị ma ọ bụ akwa ọnwụ ọ bụ mkpa na ifi niile eme. Any the service ndị ji echite egwu kama anyị na irukuta anyị na nwetara the right people. Unu shigbaba nwere ndị nwere mmemme na-emere gị afa gbara unu ji echite egwu gunu shi je bido. Anyị na-eme mmemme every year te ndị ga-anọghị te ndị nọ na-eji ezukote na mgbe football bụ ndị niile ebidotere egwu na-abịa. Many of them bụ barrister, doctors, lecturers ma na mgbe football bụ ha lata na ha eyise kwa yefu ha yi n'okporo ha ekporo ekwu Ikorodu kpo ibe bịa anyị lele n'ọkọrọ ha fa anyị jiri ebidote ya bụ egwu ndikọm ọnụ ihe ga na anyị rịọma Chukwu ma o doro ha anyị jegide ma Chukwu meje afa niile na na-eme egwu na bụ True Block Rosary banjiri ya gba ma mmadụ dịga Fada Francis Ugwueze bụ one of us uso anyị na ya bụ egwu toro ego niile anyị tere mere ihe la anyị mere mekpe vute mgbe anyị vutere bụ n'ebe Fada Onu mgbe ọ nọ na St. Francis Ovoko mgbe ọ nọrọ nye ka anyị nọ anyị bịa bee ma aka mana anyị ka yi anyị ekwa ya yere anyị ekwa Ikorodu okpeme na anyị ekpere and since then na onweghị edigo okwu n'ụka agaghị etechomere n'ikpe anyị kemgbe jerute nwosh onweghị okwu n'ụka na-efu bịa shomere n'ikpe anyị ọ ga-abụ neta akọmarị amaọla. Onye chọrọ mụrụ mbịa mmanụ ya mkpa gede ga-esi enweta unu. Okay, the director bụ Mr. Luke Nice n'ije enwetakwa ebe ihe mara ajụ mes anyị na onweta mma anyị ịkpọ 080 66 28 21 42 ma ọ bụ 0703 222 9899 n'ije koje enweta anyị. Daarụ na anụmanụ ihe gbasara ekpuru Ikorodu enum Ikorodu ụmụndụ masị memu bịa malaka nta memu nunu malaka memu numalaka te egwu ọmụ na nchima ma erute na anụrụmụda ekwetere m nọ na-eme unu jisi ike ọ dịgo fe inweta otu agbara site mgbe shi gbara isi primary school rute nwere somokwu nke adịg ndị na-agbara te agbakwu mkpụkpọ isukuru nwa na be wa ni ha na na-ekwe na ya na-echete mgbe asụrụ mkpụkpọ mgbe na mgbe arụrụ gashi ma ọ na agbaka egwu ma unu na-enwe ngwekwu nke adị na ma apa adịga na n'obodo unu jisi ike na unu na-eme ọfụma na ezigbo ha iji mara unu ya soro unu he ma abụrụ ihe ga na mgbe ekele unu he ma ọ bụrụ ezigbo ha nfohe na asụ unu jisi ike. The only regret anyị nwere na ha la anyị nọbetere bụ onye otu anyị hafụrụ anyị a na-eke mmadụ ka onye gara Ikorodu ọ bụ okwuru okwu mgbe n'ihe ijile n'ikpe steekpo nga mana Chukwu sị ya wotere ma e were n'ọbụ mkpụrụ obi ezuru ike na ndị ọkwa. Amen.